nnọọ ndị be anyị daalụ na onwe advice dị cool nsi ka nye di na nwunye ndị be anyị ndị nọ n'obodo oyibo. Onwe ka unu si afụta ihe abụrọ ka esi eme, onwe ka sistem ndị ọcha dị ndị nọ n'obodo oyibo, onye ọbụla nọ na western world, onwe ka sistem dị, sistem melie na di na nwunye bụ ofu, na a ga na-emekọ ọnụ, onwere ihe dị iche ma ego ma ịbọ gị ma ịlụ ọrụ ụlọ ma nlụ nke ezi. Onye ọbụla na-alụ ọrụ, ị na-alụta ego, ị nara alụta ego onye nke ọzọ bụ ego gị. Ịbụrụ nwaanyị nọ na be anyị bịa na-alụta ego, ọ bụkwa na obodo ebe a na-asị mba na anara eli ego nwaanyị eli, na ọ na-ewelie na-etinye na central bank, welie na-emente n'onwe na nwoke na akata ọdịokwu na anwụ n'obodo oyibo. Ọ bụkwa na ịchọ ime ịbịakwa na maka yara succeed. Ndị ọzọkwa bụ nwoke na-eje ozu ụlọ n'obodo oyibo. Ọ bụrụ na ị nara eje ozu ụlọ n'obodo oyibo, ị ga-akwa succeed, ọkwa ị na-anụ ya. So ọkwa ka sistem dị, chekwen yes, ka sistem si wee dị, ọ bụ ka esi mee enyi ndị obodo oyibo. Imerie ya ga-succeed. Gị bụ nwoke, ị ga na-asa efere, ị ga na-esi nri, ị ga na-awụ ụmụaka arụ, ị ga na-edupufe akwụkwọ ifu gị. Ọ bụrụ na oge ị ga-ebulu ozi niile dọkwasịrị isi. Yes, o nwekwa ụmụ nwoke na-asa ma toilet afụnugo m, mana di m asa n'okwe toilet yo, mana afụgo m n'anya m na-abụ nwoke ọ bịa na-asa toilet ya na nwunye ebi n'obodo oyibo. Isi ha mana ị ga na-awụ ụmụaka arụ, na-ebupụta akwụkwọ, na-edupụtekwa bak, na-esi nri, na-asa ụlọ. Ọ bịa ego niile bụ ego gị na nwunye gị. Nwunye gị ọka ga-alụta ego, ọ bụ ego gị na di gị. Unu ga na-emekọ ọnụ, welie na-alụ projekti gị, welie na-ama mala ihe unu ga-eme, unu na-eme etuketa, unu na-akpa ga-eweli nke a mee nke a, weli nke a mee nke a na-akpakọ ọnụ. Ọ bụrụ na unu emerie, onwekwa ebe unu ji asụ aga ọsọ gị na-eme nke a bụ nke m, nke a bụ nke m, nke a bụrụ nke m. Ọ bụkwa ka esi eme n'obodo oyibo. Ọ bụkwa na ịchọọ ime ịbịakwa na chacha ma ọ bụ ihe dị na famili gị, iweli eje na-akọlụ ndị nwe obodo, ya bụ ndị soshal ma ọ bụ ndị ụlọ ọrụ, ị na-akọlụ ya ma ọ bụ na di gị na-emegbu gị, especially fanụlụ a na di mmadụ na-emegbu gị, fa wụghọta na famili gị, fa wụghọta fa ya asịkwa abụ abụ, fa na-akọ ụnụ ụmụaka, and a na-akọ ụnụ ụmụaka ihe azụkwa afị ụmụaka ga-anya lailai tu lailai. Pasị na gọọmenti nwe ụmụaka, unu na-eso okwu na ekwesịrị ịdị na-eso okwu n'iru ụmụaka ma ọ bụ ịmago something like that. So chọọ ka happiness si ga-abata n'ezinụlọ, na-eme na-eche maka ezinụlọ gị ka ọ dị mma, ka isi ga-eme ka ọ wee dị mma, ka isi ga-eme ka happiness na-abata. Ịmago ị na-efe eke na-eme ụmụlọ ọvụ anwansị a, ịmago ịmakụ di gị ite anya kisi ibunye nwunye gị elu, etichekwa ihe dị anya isi, ịgbaghalịalịa, ime sacrifice, ime idokia idikia ile ovuo, ịmara idikiara na ma ịdị na selfish, ịdị selfish. Ọ bịa ka ị ga na-eche, ọ bụrụ ị na-echeso maka onwe gị, iche enye ọdịda gị. Eziokwu ka m na-agwakwa unu ya, jikweni jues. Afọ m bụ ọlọ Nneka Jelens. Ọ bụ na mba Eliza Kansi na-ewetara unu ozi ọma. Ka emesịa.